Because I talk. Hello. One man get for me. Only one more. Only more. I don't know. Okay, white over. I don't know. I don't know that 3 times. I'm not going to go with that. I am going to Akwa nne nwoke ọnwa ọzọ bụla ọra abajara onye na-eso m ma sekọndụ ngwongwo onye Igbo steeti ga ọkwa anyị si Port Harcourt Rivers steeti anyị na-eri ji ọfụ ndị Igbo na-eri ji ọfụ na Rivers steeti na-emekwa Igbo day so ndị na-ezi chiama gọvanọ chiama ndị ezi ma ndị polisi si na-abịa na si mba na-aya ezikwa ume akwa ewesị na ọ na-aya ezi akwa na ọmụ ya eji iji ewesị na m ejegide iji fụ na m fụrụ akwa na akwa ya abịakwu ya na nwanne nke ọgwụ o na-ezicha ndị politishans ndị gọvanọs zicha ndị na-aya ezi na akwa ya abịara na ma ya dịrọ hapi ewesị mma ibe oya eri nwunye iji akwa ka gwa ebe ya and onye ọ na chọrọ ịfụ ọ ya aka dị mma na ịbịa Fraịde bịa n'ọrụ sọ ha ndị na ndị onye kọmpanị chọrọ ịfụ buru ibu kpata ji na-esi ọnwa Port Harcourt Rivers steeti ndị na-achọ ịfụ buru ibu oge ole ya abịa Tọzdee bịara ugiri ife ahụ ị na-eme ị na-emekwu ya ndị mmadụ ara afụ ya n'anya bikọs na ife eji mara gị bụ ọ ga-ahụ saịnbọọdụ ndị ọba ụkwala ego dị na buutu nwere onye na-anyụ ego n'ọnya Ifeọma mere ọmana Ifeọma mere gị o dibịa ka ịhụ sọsọ ọgwụ ka ị na-agwọ ana m efolo ugbu ewu mụọ na-emekwu dibịa mana nke m ahụrụ mụrụ ya nwụrụ nke unu nọzara unu abago dijital anyị makara anyị gụrụ ya eguru mana a sị na ọ ya adịghị na mma ọ bịa ịbịa tata ya gụ ma nyere famili gị ezinụlọ nyere ife ị na-ama nyere ndị na-ekwele gị egwu na ngige akwa ọkụ ọdụ ụgwọ adịghị na mma ọdụkwele gị na mma daalụ ife nna anyị oyibo anyị ji wee bịa ihe ahụ mmanya nke a na nwa invitation kaadị gị anyị ji wee bịa abịa nke sokwa n'ife invitation a na-ekwu okwu ya esete ya ebere ebe akwa mmanya na akwa ebe dị ebe onye bụ igwe anyị arụ ọrụ ya nke akwa mmanya ga-ewuzi akwa dị mbọ eji mee gị invite na nwere ihe ọzọ dị na ya anyị atọpụ ya atọ Nggak ada bedeng mu itu, mana ya topi ya topi. Mama. Itu doa lah. Olahraga. Amma ba ne ku aji no yana ku no ya be mali yana kwa. Mo na ba la kwa ka kwa. Oyo bra trene ko ba la bo. Yo de wolo for visitors. Man, if ever I come na bana meme invite Port Harcourt. Na ba jolo Gambia. Ba jolo more than 3 times. What is it? The wife yo. Na o we ka masu agba. Ka onye chọrọ ịchọta akwa ya enwe ndị. Kana ka ebi ata ata onwe ndị no go one month. Ayo bele. Kana isi na bogri nke a na-ekwu. Ma bo yolu. Aba bụ ugwu ka. Aba bụ rebwa. O signboard. Signboard. Aku mau nanya nih lo, kamu bantu lo cara ya? Line, kalau lo sosok lo ya. Ini nanya kata, pernah aku mana mau bantu lo cara ya? Oh iya benar. Itu lo nih lo cara apa pun. Oh iya benar. Oh kan dia. Kalau biasa macam apa pun lah. Mana ke guna anak-anak? Jual inside. Nah, the problem tu ni memang na, ebo ona taloka di pale ebo. Ya. Nama ya. Kalau bahasa ni dah apa tekal? Almost now 8 of this month. Wait, that's Saturday one now. October now. Saturday one now. Dia mau apa Saturday?
And a plan they see from Asala. Play. One of my only you all of tackles there. Who's that draw man? Who's that draw man? What am I going to do? Now also maybe say, Manolo, all of that can nine. Number and I'm also my Also, I can't even have more of it. You didn't give it. Where am I? Manolo, Moya was again. Mama was again. On the boom. Okay, Unukubos. So, Namoya, I'm an area. They can get a Bonoku. Oh, you get your more. One year. My dear Kunus were there. More was on what I years or can I consider Golo 25 years? Put on fan, what age you go? On a malon money, whenever I may have go to the boot. Go to the boot. Royal sideboard and not my dear. Eventually, tell I video of Capotacot to Bana Monade. Calava side down at Potacot. I want the more artillery side sewer. Artillery. Yeah, sewer. Catholic Church. I'm gonna oh, Ibokaina, so I'm pretty good. I say, but I broke one them. The fire dog, why DJ? Doors on doors, the Magane Blue and get a man. And then Blue wasn't and get a number. I do a mistake. Why I don't like see what I watch in the moon. I know, family. I know. Look at the bus, where is the mark of Moa? I want my life at a smile of Vida. Moya, by yeah, very nice. I don't like man. See, if I'm a canon, if I am a quiet. I have a quick question. We go to